Kpamkpamkpam ọjị ugo na-afụtakwa ngala bịa Ngozika ma ọnụkwa na-akwa nwa n'ụtụtụ a mụ na iya ọbelekwa ma nwa abịala ya akwa n'ụtụtụ a raa ya aka gị na ndị be ya na-eme. Nne m elebe anaghị anyakacha mmadụ so na nsogbu. Nne m nke iwakpodo anyị ụzọ ụtụtụ ọ dịkwa na mma? Nne m nwekwenu ka o si dị elu ọkwa n'afịa ka m kwakọcha ije wee gbakọwaa ihe nchi igote na ego nji wee wụ na ego nji ezuru ọkwana ya ka m si ka m bịa ka m maa ma onwe nke ihe enyetụ m ka m wee mezuo nke nji. Chudibe m si na o ya ezitelu m ego echi o zitere enyi ma ezi nwa be m ka o wetelu ya o biko kene o ka m jee ka mma mama ya ekwudo ndị mgbele. Ọ bịakwa na njọ. Nne m otechebekwe n'aka nkazifuke nwa be m owu afịa anwụ ịma nna taa wụ nkwọ nsị ama ụzọ je ka o wee jekwudokwuo ndị mgbele irugie bunyekwuo ya eji ụka igbute n'azụ ụlọ ka o lekwuo olu m wee weneta elu m ego ọkwa na ego nji ka nkanyele ka o jee wenyanwabịa ezifu m ọwụ na mgbe ị na-abịa ị nwere ike ịfụ ya ka ọ na-aga maka asị m anya mawa ụzọ jewe ka o wee kwudokwuo ovuke ndị mgbele ahụ si ihe njizikwe n'ụlọ a n'aka m wa wụ 500. Nsogbu adịrọ isi na 500 ka eji ngwanụ nyenụ m. Oya ezu Nne nwanne m ka ihe mmadụ ya emekwanụ mma amazi ka m esi wee mee ọwụrụ n'iwu na a ya ata azụ ma ọwụ anụ taa ọwụlụgodo isha mkpojuo n'ore ihe ụmụazị mawụ ka afọ kpọọ ọkụ ọnyanụ ọnụ a na-ekwu nke oli ị bịa na-ekwuzi nsogbu adịrọ ka esi na ịma ihe esi wee mee alụsọ ka m bịazie jewe nwa m zitere elu m nyawa ego m ezite nwa be m ka o wetelu ya ngwanụ ka m bịa jewe ngwanụ na-agbọ inine nke a ụlụsọ mma biko nụ akalịkwa m igote ihe anụnwa welie gwọọlụ ụmụazị a ji ụnụ nwa eze ego fọm n'aka nwa eze ego nji. Nne m ego one ka ị kpọsa ofuke 200 iyele 305 ka nchịkọrọ ha na-atọ nọ na ihe enwekwelu m ndidi ka nje agbata obi iwe enyi m nwaanyị ka mma mama ya na-atịa ya mpụta ka nchịkọrọ ha na-atọ ngwanụ njenụ na nke ngala ka mmanụ ma ọnụ ya ka mmanụ ma o nwetaghị onye wee ego ọ nala ụmụ anatakanụ ya wele chikọlin na-agwọlụ ụmụazị a ji ka njekene na nke ya. Ojiugo ngala ka ime ndị be ikwanụ anyị dị mma nne m esikwenu m esi wee na-agata n'iru be wee fụ ọmalịcha akwụkwọ nri a agbata obi ịkpọsa mbụ na-arụ amakanya winine achọkwanụ m igotie ka m were ụgwọ ọrụ ụmụazị a ji nọ na ejizikwenu m ego wee sị ka m bata ka m manụ ma ya wee ego ịbịa n'alụ m ma ịmago ọdịgonu ka inye kene m ka m welu gofute nyawa akwụkwọ nri. Ojiugo ya ụgwọ ka ịbịa be m ịbịa gba m ị na-anya aghọtakwa ihe m na-ekwu na nsị gị na nsị esi na-anafụta wee fụ mmalịcha akwụkwọ nri agbata obi ịkpọsa akwadovoro m ịga ihe ọnwụna nọ na mfụ ya ịmago nsị ka ngote na-ewe were ụgwọ ọrụ ụmụazị a ji n'anya onwe eze ego dị m n'aka mgbe cheta na ịmago ịnala m ego be gị dịkwa ọnụ nso nsị ka nsị batanụ m ama inwego nyawa ego ka inye kene m ọnwụ na nchi ịgbaghị ụgwọ o mebe izu ụka na-abụ ịnalụ m nyawa ego akarịgonu m ịbịa kemgbe ma ọ zite nwa be m ọbịa nalụ ya nsị gị na ihe ndafụta ya ibuchekwa izu ụka onomego n'isi onye na-agatakwanụ ka a na-ekwu ya ochie na ego nwanụ erike na ego nwanụ ru 10,000 na 500 nkịtị 500 nkịtị ka iji maka ya wee bịa be m Ojiugo
Ikwenu m anya biko nụ. Nye ọ bago narị naira ise nkịtị. Mana ọ wụrụ nkịtị mgbe ị bịa n'alụ m ya wee ego. Nke ọwụ narị naira ise nkịtị, kedu ihe mere na nwere ya wụ narị naira ise nkịtị wee bịa ibu m? Kedu ihe kpatara na owuro onye eji ebu akụ ka eji akwụghachi ụgwọ ya? Ngala atụchinyekwa m anya na ihe esi etu anụnwa wee na-akpa agwa eziokwu m. Ọnwụ na inye ya ego biko ka inye m ka nje gofta akwụkwọ nri nawa be m. Kedu ụdị ihe ewu ihe anụnwa? Ọ dịrị ọwa mgbe m nwetara nye ya. Nyeela ka isizi chọọ isi wee mie. Ndị mmadụ nsogbu adịrọ. Ụrụ obele ego anwụ ya eselụ mụ na ya. Jide kama na anasị na ozu ọzọ ka ya anwụ. Jide. Enwere m ya mana mara enye ya. Iwu nwaanyị anaghị eli nsị eli. Mara enye enwere m ya wee ego mana mara enye ya. Gịnị bụ narị naira ise nkịtị ime nrafu nwulu m? Bịa ka nye ya.